Madam Marobosuna no una biambelede. Chalia kwala lele na mwa. Odili chuku no nwa lele ajokano. Chalia onyeji aka. Alele. Chalia kwala lele na mwa. Jay. Onyeoma Tochukwu no n'egwu. Amụrụ n'obi eze no. Aye. Charlie London now. Charlie London now. Onyeoma Tochukwu no n'egwu nweze abịa nwamlu n'obi eze no n'egwu akwa dịrị elu mmụọ n'ebezina akwazina onye omenya biko dibe n'okense anyị ji egwu owe na-akwa late Mr. Charles Chukwuemeka Onyeji aka Charlie na London na Okodili Chukwu onye ti Charlie we mmadụ Charlie London na Okodili Chukwu ezi nwesi ụmụzọcha village ọka wee na Okodili Chukwu ọnwụ mere anyị nchanụ Charlie London na Okodili Chukwu Onyeoma Tochukwu n'okwu nakwasịrị Charlie Bonyudo nwanne m Charlie Bonyudo Charlie Bonyudo Charlie ana ọdị amamife mmelụ ụwa ka nna achụ ọnwụ ememife kweke ọnwụ ememife n'ebezina ụmụnne Charlie une kwasịna ọdị ụmụ Igbo na London unu vichanye mmiri akwa n'ebezina n'akwasịna Charlie anabago onye dị mma ka ọnwụ na-egbuo ose dị mma ka ụgbọ na-eji ọchị dị mma ka ụtụ na dị n'elu ụwa Betatino no dey last yo Betatino no dey last at all no dey last yo no dey last at all Chaliana Godiva Charlie London na Okodili Chukwu onye ọka nọ na n'obodo afụdebe Charlie London na Okodili Chukwu Chukwuemeka Onyeji aka bekijere ọdị osu ike ifu na n'ụmụnya okoko ọdị Charlie si London bata n'Igbo ọ bata n'obodo ahụ olulu nọ ọbụmụnne bụ ndị ọya ọnọsi ya maka ọbụlụ na ụkpụrụ ụbọchị ise ka ọ fọrọ ka ọ nachi ya London gidigidi kwerekwere gidigidi kwerekwere gaina nse ozu Charlie ka ifosi na n'ụmụnya nne m ọbụ kenusi chimọbụ kije na-adị Charlie okwisi ka ilu a n'Igbo gị na-achiatakwa London ebe
ka ya bụzi ya anya ọzọ ka ọ dịba onwe ike ajọga onwe elu na ọjọọ njọ Onyeoma Tochukwu n'ebe ọnwụ mberede ajọka mmadụ mmadụ ụbọchị na Kenneth Ifesi na chi onye ji aka ọbaje chali nwanne iji alili wee na mmụọ okoko nwanne mmadụ abụrụ ya ichanye mmiri akwa Kenneth Ifesi na chi onye ji aka ọbaje na Lagos ife mechali jọlụ njọnụ Chifuchenna onye ji aka ọsị ike ngapịa nwanne ozu na wozu arụ ọsị ike nga gbasi na ebe si na batịrị Chukwu n'enu ekwuka the 13 no dey last at all Chief Uchenna onye ji aka ọsị ike nga biko dibele nnọbụkerusi Chukwu dono sakwe nwanne dị na mba inọkwa wee mee na-akwụchalụ n'ọmụ ebedebe egburu ọmaba jesiri ite ome chali London na anakwa mmụọ ọka dị iko na nlọ ọka dị iko n'ebe ife na chali na mmụọ kwelu ụmụ Chizoba nwunye ya vite anya mmiri akwa nyebezi na anya gwazi na ama m kọ nwanne si ebute anya gebe ọbụdebe mmụọ nwanne ya itola nakwa mmụọ okoko nwanne dị na mba gbugwolu ụmụ nwunye yi ka obicha anya mmiri akwa kọdịba dike akwasị n'ebe si na ọdịrị Chukwu na ọbụgelu si mee mana ọ bụ nwanne dị na mba si m welekwa ọkwamali ọgịa nwoke Chief Don Ọsakwe nwanne dị na mba odogwu si Obiofia Nnewi wepụtasị onye ụgbọ na London ka ibizi anyị si bika kwasịrị ụmụ Igbo be anyị niile nọ na London onye ọbụla bicha anya mmiri akwa na chali na mmụọ nwanne dị na mba na ebe na-akwanụ ị na-esikwa odozi akụ ibu Chizoba Ọsakwe osodieme nwaanyị si be ndị be onye ji aka wee pụtasị anụ na ọ bụghị ịsọlụchadị onye ji aka ọnwụ mere anyị nchanụ Onyeoma nwezelu anyị ekenezi anụ oge Chukwu Okoye Dochu nna melu anyị si Chukwu gosikwa n'ilu na agbammbọ ịgba n'ebe chalina na London ọ ya abalị ilu odogwu si iru Nebo village Enugu Agidi wepụtazi anụ Onyeoma na ibi na London ị na-esikwa dozi egwu ya nwanyị ọma Ifeọma Okoye Dochu asapa $1 na London nwanne si be ndị be onye ji aka chali nwanne yi nọ nabago mmụọ obukenu si mee asapa $1 chali nwanne yi tọrọ ya nagokwanụ mmụọ nụ unu ebezi na unu akwasịrị na ọ bukenu si adịnụ chali na London na chali onye ji aka ọ bukenu si mee Chukwuemeka onye ji aka Chukwuemeka onye ji aka ezigbo yi na-achọ ya o Chika Moneke Apollo mmadụ ka eji aka okoko ezi oyi nọ na mmụọ kenusiri anyị ekenezianụ Chika Moneke Apollo
mmadụ ka eji aka ezi oyi ka ajọ nwanne biko ficha anya mmiri akwa na obuke nusi aja nke ime na ifụ ya na ọ bụ Chukwu ya bụ n'ụgbọ ezi nwa si ụmụzọ ọcha village ọka wepụtasị anụ ọnọ London ka ibizi ebido ebezi na akwazi ficha anya mmiri akwa na obuke nusi ọfụlụ nnebe enyi kpọlụ m ya Godfather ya akwụcha nọ ebe n'ebe egbula ọmaba okwurukwuru ada so na nkịtị ife mele anyị gọdị anyị ekenezianụ Chief Christ Ejete nnaba enyi na ụmụzọ ọcha village ọka kisi London ka ibi anyị si unu bicha anya mmiri akwa anyị ekenezianụ chichi akụkụ n'ibe ọka ka isi wepụtazianụ ezigbo dozi akwa ego Jennifer akụkụ ndị ọma na unu bi na London anyị fụrụ aka unu na nke unu mere maka na Chukwu ya bụ unu ya na akwa anyị amalụsọnụ chara adị anị ezigbo dozi agwa egwu Julian Enugu steeti kwụsịrị London kwuru bizi ebinu ife mere anyị Charlie na mmụọ ọnwụ ememe ife ọnwa pụta ife n'oko ọnwa pụta ife n'oko onye Delta ebe ka ya fụchali anya ọnwa ajọka David Amechi Etisele onye oko ọnwa ezenụlọ David Amechi Etisele ọnwa pụta ife n'oko Delta steeti onye ọma na ibi na London Charlie na mmụọ akwalile elu mmụọ nwanne m akwalile elu mmụọ nwanne m Charlie bụ onye udo Charlie London na ọkọdịrị Chukwu Charlie London na ọkọdịrị Chukwu nne m ọ bụ ka ije na-adị Charlie London na ọkọdịrị Chukwu unu wolo unu mụ ma Charlie London na ọkọdịrị Chukwu ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmadụ nwezi nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mosi na-agwa okwu ọ dị bụ ọbụla fake ọ dị bụ anọ counterfeit egwu bụ ọrụ mụ bụ ọgbanje egwu Chukwu obiọma biko ka chi bụ nwa nwantịntị oge maka ofu mbọsị mma na borisa jebi na ọbụ konu Charlie London na ọkọdịrị Chukwu but that thing no dey last at all Charlie London na ọkọdịrị Chukwu ọchị dị mma ka ụtụ na-adị Charlie London na ọkọdịrị Chukwu onye nweje ọgụ onye ọma ka ọgụ Charlie London na ọkọdịrị Chukwu Chaliana